Ndị be anyị ndewonu, ụtụtụ ọma. Biko nụ hafụrụ m ihe onyonyo a na ịntanetị, so m sizie ka m webata ya here ka unu soro m kilie ya dị anyị. Anyị awa ọdọgụma be anyị, nke anyị na-akpọ ọdọgụma. Ndị chinko wereziri the tin convert ya ọghọwụziere ihe na-agụtara fa azụ. Na afụgidere m ihe onyonyo a legide the tin otu a, o gwerọ m sị mba, aga m eweta ya ka onye ọbụla lelee ya anya. A na-asị creativity nwere ike wụrụ something onye ọbụla na-atọ ha anya, i were datin tọnụ ya ihe na-abaghị uru, wụzie ihe bara na mmadụ uru. Onye ndị chinko a mere ọdọgụma ya unu furu ya. Detin nenechara detin otu a, m sị mba, ka m welata nke ala Igbo ka unu soro m kilie ya.漂亮，这鱼大哦！这里啊，这里也正在逮啊！你看它，抓上来，已经抓上来了啊！还有这里，快看！还有前面，取货，上鱼了，上鱼，这里也在逮，看那鱼的嘴巴里，取出来，漂亮。看那边，上了！这里又上鱼了，哎呦，很重啊，这条鱼。看上来没有？上来了，也是一条大鱼。那里也有鱼，看一下啊。哎呀，上，漂亮！来货了！哎呀，漂亮！哎呀，可以，来鱼了啊！漂亮，这个，看一下啊！哎呀，大家伙，可以啊！那边也有了，上来，上鱼，掏上来，好的，来了，两个，那边也有，这边也有。漂亮，上了，上大鱼！哎呀，好的，下来。好的，都爬上船了。撵过去，撵过去。